Conversation. Talking about your family members. How many siblings do you have? Ụmụnne ole ka ị nwere? Ụmụnne ole ka ị nwere? I have two brothers and four sisters. Enwere m ụmụnne nwoke abụọ na ụmụnne nwanyị anọ. Enwere m ụmụnne nwoke abụọ na ụmụnne nwanyị anọ. This is my younger sister. Nke a bụ nwanne m nke m tọrọ. Nke a bụ nwanne m nke m tọrọ. My son is sick. Ahụ adịghị nwa m nwoke. Ahụ adịghị nwa m nwoke. My father's name is John. Aha nna m bụ John. Aha nna m bụ John. My mother's name is Mary. Aha nne m bụ Mary. Aha nne m bụ Mary. My mother is a teacher. Nne m bụ onye nkuzi. Nne m bụ onye nkuzi. I visited my grandmother. Agara m leta nne m ochie. Agara m leta nne m ochie. How is your husband? Kedu maka di gị? Kedu maka di gị? My husband is fine. Di m dị mma. Di m dị mma. My father is a police officer. Nna m bụ onye uwe ojii. Nna m bụ onye uwe ojii. I have 5 children. Enwere m ụmụ ise. Enwere m ụmụ ise. Or you can say, eji m ụmụ ise. Eji m ụmụ ise. How old is your daughter? Afọ ole ka nwa gị nwanyị dị? Afọ ole ka nwa gị nwanyị dị? My daughter is 24 years old. Nwa m nwanyị dị afọ 24. Nwa m nwanyị dị afọ 24. That's the end. Thank you for watching. Bye.